ọ bụ nnọọ oge igosi ịhụnanya nwanne na edekọ n'otu dịka APGA Ward 1 and 2 na Nawfia bịakọrọ ọnụ na nzukọ mbụ na mbụ ha nke ha ga na-emezi kwa ọnwa iji wee tụọ alo etu ha ga-esi na-enyere ibe ha aka oge niile ka bụkwa oge eji wee kwuo okwu dị iche iche n'ime nzukọ ahụ nke onye kpọrọ ya bụ onye chief protocol na osote onye isi ọrụ nyere gọvanọ Chukwuma Soludo bụ Maazị Chinedu Nwoye. Ngozi Obileri ga-akọtọpụ gị akụkọ a. Ya bụ ọgbakọ bụ nke ndị bịara ya gụnyere ndị otu APGA Ward 1 na 2 nke Nawfia, ndị APGA si obodo ndị ọzọ dịgasị iche iche, ndị enyi na ndị na-echere ha ezigbo echiche. Maazị Nwoye kọwakwara na oge agaala mgbe ọ ga-abụ oge a ga na-eme nhọpụta ọchịchị obodo ha ebido kpọkọba ndị mmadụ rịọba ha maka ịtụrụ ha akwụkwọ, na ugbu a na ha ga na-enwezi mmekọrịta nwanne na nwanne kwa ọnwa ebe ha ga-anọ na-erikọ ma na-anwụkọkwazi. Ọ dụziri ha niile ọdụ ka ha gbaa mbọ jee na-akụtara otu ndọrọndọrọ ọchịchị ahụ ndị mmadụ ma kwuo na mgbe ha ga-abịa nzukọ nke ọnwa Ọgọst na onye ọbụla n'ime ha ga-egosipụta otu mmadụ ọ kpọtara na ọ ga-adịkwa otu ahụ n'ọnwa ndị ọzọ na-abịa abịa. Ka ọ na-agwazi ya bụ ọgbakọ okwu ka onye isi APGA na Anambra steeti bụ Chief Ifeatị Obi-Okoye kọwapụtara na ya atụpụtarala atụmatụ ime ka APGA bụrụ otu ndọrọndọrọ ọchịchị ọhụrụ na Anambra steeti. Chief Obi-Okoye onye bụ onye ọbịa pụrụ iche na ya bụ mmemme kọwara na ya akpachala otu ọ ga-esiga njem nleta nyegara ndị APGA niile nọ na ihe karịrị 179 obodo dị na Anambra steeti ka ọ mara ka ha si eme ma kọwapụtakwa na ndị APGA ga-enwezi ndị ndu n'obodo dịgasị iche iche karịa naanị inwe ya na okpuru ọchịchị ya na nke akpọrọ ward, ka ha wee nwee ike na-eleba anya n'ihe gbasara adịmma ndị otu ha n'ebe dịgasị iche iche ha nọ. Onye ji ọkwa dịka kọmishọna nke Economic Planning na Budget bụ Oriakụ Chiamaka Nnake onye bụkwazi onye Nawfia kọwara na ndị isi ya bụ otu ndọrọndọrọ ọchịchị n'obodo Nawfia kpebiri na ha ga-agbanwe otu esi emebu ya na mbụ na ya bụ otu site na ịdị na-enwe ọgbakọ kwa ọnwa ka ha wee na-enwe ike na-enwe mmekọrịta nwanne na nwanne n'etiti ha ma kwukwazi na ya bụ nzukọ ahụ ga-enye aka ịdị na-ama onye n'ime ha nwere nsogbu ma otu a ga-esinyere ya aka. N'okwu nke ha dị iche iche ka onye ji ọkwa ọchịchị nchere oge nke njikọ ọka bụ Chief Clem Agụiyi na onye isi APGA na njikọ ọka bụ Maazị Chinedu Anekwe ka ha na-akụziri ndị APGA nọ na Nawfia aka maka ya bụ mbọ ha na-agba, dụrụ ha ọdụ ka ha ghara ịda mba ma kwuo na ọ bụghị eziokwu na akụkọ ndị mmadụ na-akọ na gọvanọ Soludo nyere ọchịchị ka emechie ebe niile a na-azụ ahịa, kama na ọ bụ ndị lụrụ ebe ha na-ere ahịa n'elu akwa mmiri bụ ndị o nyere iwu ka ewepụ. Onye steeti woman leader nke APGA bụ Oriakụ Onyekesi na onye isi ndị ntorobịa nke APGA bụ Comrade Tochukwu Obiade bụ ndị soro wee bịa ya bụ mmemme. Site n'ụmụ Riam Nawfia, abụ m Ngozi Obileri.